Snoop Media. N'ụbọchị nke taata ego m na Nandi ndị na-aga ama na-agba ebe n'ụbọchị nke taata. Unu ga-follow m na my YouTube, Facebook and Instagram. Ọ bụrụ na ị chọzie ka m kọvaala gị any type of event nke ọ bụla ị chọrọ, kpọọ m n'aka na ntị 08063433097. Ibe eji wee mara m isi tinye na ịntanetị. Ị na-esi nke ndị ebe ndị na-aga ama ị ga-like ya. Ekene m. Ina nye fuli tani me wagisi awabulia otu aka isi eme ya Kuna mama bu egwu Colombia ina ni Facebook media na ogbo awabulia ona ka esi eme ya problem nso Facebook media ina sotia dalu na ko pale mo ya peka Hello, Ono good, ono do gaba do ebe mma. Ibo yen ebe. Ibo yen ke ibe tiko ibo yen da gama. Aya ka to chi echi kunu yeme kunu. Kedi ni we ke ba ka ebe si ade ke ka se leke. Ibe we ki ba ndi maro bale. O wa jibe ka. Ayo. Na uri anna nwa. No, ibe ka na be free here. Ayo. Na ka na meta. Dalu. Ona to ba yo to ke ko sa to yo. O ka na me ji we bia no. Ai kere ge. Dalu na ai we nche kuba na iya bia robelo. O ka ije na. O me Aka ji ofo. Aka ji ofo. inwe ike gbada side afọ. Thank you. Ai kere ge. Dalu. I can again. I can again. I know when you young kiss you up and you come. Anyone among and this on among. You will keep my position again at Nagam. Even no, even. Not even the woman about. And then I move here, we suppose I been on that. So, Cambiana, Cambadonia. Every meal, I don't know about Diana until Ababa or Yabu. When I'm not room, I move, but I'm able to know. What's the connect? I can again. Oh, yeah, my son, I'm a man. We need to tell you. I'm a man. I can again. I can again. But then I never in a gate. I got to remove. You share other
Akunne, one of Dagam. Now I can get you outside. You don't want it. Move is here. I can get just. How they now? How they now? And I poke him. I can get down. My president, sir. Which I start. Oh, yeah, talk on the land, man. That's all. Almost 300 years.
Ihe abụọ bụ ka anyị na-agba. Onye nwere ọgbaka tapụ onye keke na ụzọ. Very simple.
Easy. Chill. Chi na Nandi. Out of the media job, I can again. Mona Pop. Boys, Obanisa, kiss your job.
afa gị na nke a na-etu gị anyị nwere ọmarịcha egwuregwu unu na-ahazi n'ụbọchị nke taa kedu ibe unu na-akpụ ya anyị na-akpụ ya ọnwa nke na-arụ every year anyị onye abụ onye mbido arụ anyị ka anyị ga-ekele Chukwu anyị bidogo arụ anyị ego emere kịta iwezi rait nkwa ọrụ ugbo mmebe netem soro mbido arụ ka ọ bụ nara anyị kelere gị n'ụbọchị nke taata The police are not here. Maybe Nigeria, I see you. Ewa pwani mfeza kata naga iji gosi na ife a na-eme na-aga n'anya ọ wee bụrụ ya ịnọla na-enegharị anya na ife nwanne ka anyị na-eme ife aṅụrị ka ọ bụ ụlọ emume anyị ji alụ ọrụ ugbo iji gosi na ife niile na-aga ka o si kwesị ịga I can get, but I have it to give. Standing before us. Oh yeah, I can get Kadiba with a hotel. I have a woman. You won't know what I have no so women and I can and in that society, Goshen, I drop it from I drop it on I put up on your pop on a yellow breath and go to the sea. Because no, I want ransom of I want ransom of I can again. Or a little job. Mona pop. I can again. I see you to the kitchen. But can I say to the coach, man, I'm off. Man, I was like coach. The man, I'm off. Not to the kitchen. I can again. One day, China. I don't power.
Kama buru. Udobi. Una bunu da kama. Dalu. Kadi ba mun ne ritana o be una bunu basketa. I'm a move,
watch it, Malin. Only give me the camera. Give me the camera. Are we there yet? Are we there yet? I'm
Nando gaino. Alo. Kada joy metina wata da bandina kana amado basiketa. Oto gomo na nando wale beta. Ebi bo kwa kan na bo ya ma na. Ma na la ya ba sai ni ni ona da. Akara age. Thank you.